Vida na yodo no share. Ya ata. Share the video on your wall. Omobo gwen flu share here. Share here on your wall. Can one or two people join? Why? One or two persons from your page can join us. You want to go? So, Nde Omera Buze Ezioku, I greet you people. Nde Omera Buze Ezioku, ka I go the egwu first. I mean, tonu Jesus, tonu Chineke igwe. Share this video first. Tonu Chineke igwe eze na-aghọrị ndị ọ na-achị. Mathias eze na-aghọrị ndị ọ na-achị. So, I want you people to tell Mathias that Monwa Wezugo, today being today's date, today being June 15, 2026, that I have decided to join his fake campaign team. And when reason you work fake campaign team, even you work fake campaign team is because there is actually no campaign that is going on anywhere. Yes, there is actually no campaign that is going on anywhere. And if at all, no normal Facebook ranting and the Facebook campaign, because no the Romanian, the actual people that we vote, Nozo One and the Igbo are not even mostly these people on Facebook. You know, but we can help to enlighten people na Facebook here. Nde ga nolo po nde nke ha no n'ulo na phone gwa ha unu luo na efa mmade enewu na anya side ebe onye ano. That is what we are doing. That is what we are doing. Sensitization program. In case of incasity, we need to be sensitizing our people against this demon mad. Because no mad. There is no way mad do insensitive to plight of other people. And you want to come and take a center stage na the leadership of this country. Somebody who doesn't have human sympathy, somebody who is not sensitive, he doesn't know when to talk and when not to talk. He doesn't know what to say at the right time and how to keep quiet at the wrong time. He doesn't know that. This is somebody that wants to come and take a leadership position in this country. It's not going to be possible. It's not going to be possible. But first of all, like I said, I have offered myself. Yes, I have offered myself in as much as Namoma na Thanksgiving de vela no melu or celebration de vela no melu or bosokana mone man ogbo nwe yeziokwu no man enwere anything do ka celebration anywhere. But let us assume that no really elect na Mathias not in this contest. Let us assume na Mathias not at this contest. I have offered to be part of his campaign team. Reason is because I want to use my platform to showcase to Mbowa, to showcase to Ndibo what Ozigbondo has done. I want to use my platform to show Ndibo the reason why Mathias is Juwewolo Ozigbondo. I want to use my platform to market Mathias the more. I know last time Atrunya challenge and challenge ya can I repeat again. Atrunya challenge we say Mathias nese ne luona over 32 houses for less privilege. Nese ni send the go many people to India. Her general medical treatment. Nese ne go over 6,000 Ndibo. Oria. Nese na kenuki for zo kukwalo. E got go. So we challenge ye we na mo sholo ki go same file, medical file of 200 people. Biagolu one hospital. Number one, go same since it's 6,000 something, over 6,000 people. Ke go gloria.
Google sim mmadụ 1000 nkịtị, naanị 1000 out of 6000 something now, close to 7000 people ahụ egworo ọrịa. Gosi m faịlị mmadụ 1000 n'ime ha. Ịghọtago? Mmadụ 1000 n'ime ha. Gosi m mmadụ 1000 n'ime ha. Then you send the go many people to India. Mgbe sego gosi m agwanya gosi m 10 actually, but I am reducing it further to mmadụ 5. Mgbe na-agwakwa gosi m 5 people that you have sponsored their trip to India, excluding Odinaka Nweke and Obinna nke Imo State, excluding 2 of them. I want you to show me 5 other people that you have sponsored their trip to India for medical treatment. But since Owuna Isholo email, I have offered myself free of charge. You don't need to pay me. I want to be part of this fake campaign team. Kerifeya Wolum, my job is very simple. My job is to go all the length and breadth of Ozo 1 and the Igbo Etiti federal constituency and show people what Mathias has done for his people. Mathias said, I have done a lot of things for my people. Over 10 million Igbos love me. Igbos and Daneku. Awuzukomonyi Igbo ka umonya Hausa. Awuzukomonyi Igbo ka umonya Hausa napụta na Igbo. Because nke ọ na-eje n'ikwu asịghị Igbos, nke ọ na-eje n'ikwu asịm Igbos. Anama ajụ onwe m Nnewi osozukwo na Igbo. Nnewi a osozukwo na Igbo a anyị nọ na because Igbo onye chọọ imeki joke of himself obido ịkpọ ndị Igbo. Onye chọọ ịkpọ imeki joke of himself obido ịkpọ ndị Igbo. And let me also tell Mathias, I am not even begging him to accept me into his campaign team. I will move myself. I don't need in fact, I don't need his permission. For me, very soon, my train will move into Igbo Etiti federal constituency. My train will move. In fact, Mathias, you spend Diego na campaign no we campaign inebe. Mwa no mwemu ya takwe spend Diego na mobility. I want to show the world and the Igbo what you have done for the people of Igbo Etiti, for the people of Ozo 1 federal constituency, that you consider yourself worthy that you can come out and contest. I want to know that thing you have done. I want to know how many boreholes you have. You are in na different places na Igbo Etiti and the also one federal constituency. I want to know how many medical outreach you may go there. I want to know how many people in the go scholarship. I want to know how many people empower Golu. I want to know how many free hospitals in fact, I want to see ordinary apparatus in the mmadụ na-eme Christmas. Enwere m ndị na-ebi ordinary apparatus ndị mmadụ na-eme Christmas. Onye bata oburuke family buruke ogbe. I will come even up to Ezak family. I will come on even up to Ezak family. I want the testimony of Ozigbo Ndụgha to start from your family, because Nasri na Kelekes were twinwa. As charity, they say, begins at home. I want to see this Ozigbo Ndụ title. I want to see how, this is not time for us to come and start making jokes. Time of jokes, I gotta go. If you think you can, each and all because of name, I be on Facebook, I say, Jesus will know he, and the pastor will know, and the father will know he, and the pastor will know. You think that now shouting that alone is enough for you to go into the green chamber, to go and do what? If I do, you will niaka, as will be needed. He say, Mr. Speaker, the pastors has done this, the churches has done this. You now we feel na green chamber. Ijeme. Okonya we feel na green chamber. Ijeme. We want to see exactly what you have done for your people. For you to come out and say, my people love me. Muma wezugo yejiakam. Report where to people. Yes. Muma wezugo yejiakam.
report to people for people to know about Dikono Aina underrate Kuno Mathias. So Mathias is more powerful than we thought. Yes. So I have first of all offered myself free. No, Engineer Simeon Uchenna, only declare a winner. But I am saying, let us even assume that no one contest. Yes. Let us even assume that no one contest. I will want myself and about 2-3 people that is going to constitute my team. We want to move direct into Igbo and those who want a federal constituency. I will picture Mathias na Agari. Na Juma ndenne aye buzo je na market deba. I run a market deba haya Joa bikonu no onye awu a worthy son of Ozowane and Igbo federal constituency. Onye awu a worthy son. This is your son in whom you are well pleased. Bikonu, I want you people to take me to 1 or 2 projects. Onwelu na this community ono na this obodo ono. I want you people to take me to 1 or 2 projects onwelu. In fact, I will want to locate over 32 houses built by Mathias. I'm mathematical. Let me tell you the truth. Time has come for us to pay a visit to your hospital. Time has come for us to pay a visit to your hospital. Yes, we will pay a visit to your hospital. We will come. We will love to see the medical files because the kind of partnership I shall with your free hospital. We want to see how far and the record so far before we can now partner together into injecting more money. I have partners. You want to go? I have partners. I have a partner from America. I have a partner from Vietnam. I have a partner from Malaysia. 3 of them are willing to partner with your free hospital. How could you know? We will also go. We want to partner with any medical and say, no. Search for no more. Look nowhere again. We already have one. You want to go? So we are going to partner with the free hospital Mathias. But when we go there, we need him to show us. We need to see the files. We need to know that in a week or in a month, the average of so and so number of women na this hospital. We need to know that in every month, na average of so number of people na for free medicals. Now this hospital, we need to know how many surgeries are carried out na this hospital every day, every 2 days, weekly or monthly. So that when they inject like 5 million into a book, we will go dash. He other go Ebukon was we no kata go no 5 million on anyosha go no 5 million na anyosha malo madashi 5 million. Once if I need this 5 million in no you will dash Mathias. J-Pack Lasha Poso blues of broadcast here to prove what point exactly. That is what I don't understand. Before you donate such kind of money to an organization, you have to do a critical analysis. Ki we marry in that organization on exist or just existing on Facebook. But I can assure you that na that free hospitals na Facebook KGM propaganda. There is Mathias ya mwa na hospital na eju Mathias ya dey go see. Mathias ya dey go see. Owuru no na eme abi na hospital patient eluo 20, 30, 40 anekwu. Mathias ya eji practically we kwu okwu. O ya si unu nekwoso ndị mmadụ. Nekwodu so ndị mmadụ ebe a na-ekwu nekwodu so ife juru ebe a. You want to go? Because I'm na bed dey ebe ahụ eluo bed 5. So patient niile ahụ na-abịasi kele ebe fa na anọ. Ije na teaching hospital onwe ndị na-ala ọcha na ana. Ebe gara ya na hospitals ebe a na-ekwu ekwu onwe ndị na-ala ọcha na ana. You want to go? Then ọwụrụ no na other hospitals ka ọ na-eje eti these people. We need to tour those hospitals. Because this propaganda is enough. Ndị Igbo do big enough that somebody cannot just come and use propaganda where now wash brain on your with something that is not even happening on the ground. Up till today, I have built houses for over 32 people. Where are those houses?
Where are those houses? I want to know where those houses, actually, maybe those houses located in the southeast here. I want to see those houses. Throughout the time in a major campaign, you have only shown 4 houses. And those 4 houses were project that was constructed under the Igbo Love Themselves Charity Foundation, financed by our brothers all over, our brothers in diaspora and those in Nigeria here. They were not projects being funded personally from your pocket. But let us assume that even the NGO alugo over 32 houses. Yes, if you are the driver of that NGO, you deserve credit. I want to see those 32 houses. In fact, show me 20 of those houses. Adashiringo to 12 and more, because it's over. Show me 20 of such houses. Yeah? Because now, imagine that Mathias alone 32 houses. Scatter here all over social media. Imagine that Mathias will go over 6,000 something people. Or when they may once in 6 months or once in 4 months. Or go see a picture. Fibroid enough. Just like in go Bosia. What can be the reason of showing that one incident after how many months? When you treat such cases every day, such cases are not new to you, have brought new things to you. In fact, every day, on a daily basis, people are being in a hospital. As we became Francis, I know one more comment you need to read here. A block Congo. One more comment. You may choose to write the comment right now so that I can block you off. You want to go? You may choose to write the comment right now so that I can block you. So you either follow this program jejely or you exit this program. So I'm waiting for you. I'm waiting for you. Either thank you. Dan, I want you to write another comment in Mekos again so that I can block you here. It's either you are blind, you don't want to see. Yes, okay, Dalo. I will help you. I will help you. I will help you. So you are off. Let's continue. You gotta go. So we want to see all those projects. Go na Jesus jiwena amaka. Actually, those projects you go na Jesus jiwena amaka. Because ife na atomamu wona isere na ekari go Jesus na Igbo. Na eso go Jesus na Igbo. Na imeri gay. Ni win gay. Nwe gwa ose ị na-ewinu Jesus na ala Igbo. Ndị na-represent ya na ala Igbo meri danụ ha mmedanụ kwọta of ife fa na-eme. Medanụ kwọta of ife fa na-eme. You have not done quarter of ife ha na-eme. Noise go do everywhere. You make more noise than people who are actually doing things na ala Igbo here. I wonder what you will do. A little power like that. I wonder what you will do. Even as much result as in that they show. Take for instance, look at no evangelist Ebukobi can you this challenge. I don't need anybody to take me. Or somebody or ya won yourself ya accept that challenge or a member of a Zionite ya accept that challenge. See me ezugobia. Let me take you to where you are going to. All haro bata aguneli. All haro bata mbulishi. All uje makasrengo na charity they said begins at home. All uje befa ifu express or tal. For transform obuko in the mother. For many people all for many old people on our for many widows and widowers on they take care of. Case closed. Case ye mechi go. If any na they so yezo. Others even in ezo. These are people in a ewujelono. These are people in ewujelono. And when you said close churches and build factories, we will also want to know what is your labor force. Like you can do the labor force. We want to see how many workers in Igbo every month. Each winner encourages the other Igbo people to also join you
in paying our people so that can they buy to get fully employed. In nature, we will not see any. So, meaning you are even in the wrong position to be talking about such, because the people in Agwoku, ha ka marry every month, a good people are paying millions every month as salary. So these people carry good rule, carry a benine. These people carry you today. These people carry you tomorrow. These people are carry go next 10 years. You have never outdone outdo boha. You have never you win boha self. You will make a pono when say ebe ina ya gba ni meri go Jesus na gbare ya na ya chupu ya na Igbo. Yeah, na gbare ya na ya chupu ya na Igbo. Onendeke ya chupu na Igbo ana ma ajuga ajuju. So this is the time for us to do a general assessment of your Ozigbondo title. Because it's an ande mronya ka ndị mmadụ chara anya wee tụọ Ozigbondo wee na-asị na onye ọnwụ na ka m gwa eziokwu onye ọnwụ na nwa onye Igbo meghepụrụ ọnụ kpọ Mathias Ozigbondo iwe ewu. In fact, atụrụ ka mma isi ho n'obodo pụta obodo nya amụrụ n'elu gbamgbam ito n'elu gbamgbam si n'elu gbamgbam wee jebe ebe ọwụ na ijewere ịmaghị ife isi ho from a community wee pụta nnọkata isi m na community dụka ọkpụ na eze a n'uru agụ Nnewi ebe ya ahụ mpụta afụ m ebe mmenụ na-eme ife mpụtazi asị Mathias n'ọwụ Ozigbondo gụnụ ka ọ na-eme ụbọchị a ka m gwara gị maka somebody bupụtara over 300-400 million wee taa ilo lugide ilo rochasị ilo dozie drainage both side. Such kind of person akpọbụghị Ozigbondo ejego m ebe apakgido rice paaki ya rice over 2,000 bags ma kegide n'ihu nke chee and that na-eme such thing every festive period. Then in a chuno alolo I can take you now to one house do na Zubena ebe onye ke rice ahụ na lolo a powerful house on alolo mmadụ. You talk about ndo biri motor, you talk about ndo biri machine, you talk about ndo empower with cash. I can go and show you. Anolomu asino ngwa Ozigbondo akpọbodo onye ahụ Ozigbondo nya akpọbodo onye ndụ onye ahụ na-azọ ewejebụdo etu Ozigbondo na ngwa ya nnụnụ ebe ife na-agụ edeghe n'akwụkwọ ife na-agụ you only wish ewepụ anya nwuruwuruwuru na even a little wayo dogo n'anya you wish you can even do quarter of what these people are doing. Just the other day we saw na news ebe Fado Bemonso kwuru over 300 people sorry ndo place na sorry old people, old women, old men, widows and widowers, oppressing on salary. 300 of them. Big rice. This is exercise on a for over how long? I hear Poku Nde Jeru school today, courtesy of him. I hear Poku many people who are gainfully employed today, courtesy of him. These are men who know Igbo. Imege pono na akpọ Ozigbondo. Meanwhile, nda wunde na akpọ ndohi. Medani fefa na-eme. Actual one of those people are actual Igbo. Many people we grieve, many people will suffer, we go back to suffering. Man, actual Igbo. You don't exist anywhere, my friend. You show him my level, all nation my level. Nothing happened. You have always thought that demonstration. You don't have members. Members Mathias. Can do anya again, okay, Marwa. Oh, and do anya today. I want given now. I want to go. In fact, I should see him do mania as in Yukwamaho, Ibezie. Otena, contest about the fact of this title, Ozigbondo. I want somebody to clear my doubt beyond the very reasonable doubt. Ezuko, the Morocco Mathias. Biakefu Mathias. Biakefu Mathias said, capable of doing. Ezugo, Emabu Ife Mathias, Merun the mother. I'm woman in Jaffu Mathias. Ezugo, Manife do to Emmanuel Mathias, Mary, Manife do to Emmanuel Mathias, Mary, Emmanuel do to Emmanuel Mathias, Mary. Those are the kind of things I want to hear now. I want to hear them. It is not time for propaganda. Muma Wezugo, I will never allow you to use propaganda again to
to scatter and knot the head of our people together. I will never allow you to use propaganda. Ụmụ isi akpụ ụmụnne anyị niile n'obodo oyibo na ndị isi akpụ nọ n'ime ha ndị achọghị ịbala onwe ha uru. Ha so na ndị na-aja nweghị ike. Ha ajaghị ike because na ha amaghọ na o nwere ife ewu. Ike ha na-aja ahụ because na ha amụghọ na ewu chaf. Ike ha na-aja ahụ because na ha amụghọ na o nwere ife ewu. That even among your people n'ụzọ nwanyị that you don't exist. That even among your people n'Igbo etiti that you don't exist. That even in Ezak family that you are a nobody. It's not as if they don't know. Na n'ime mkpọ ebe na-azụ afịa na o nwere ife ewu, you know be anything. Ime afịa dị ezo ebe anyị nọ kịta ebe a n'ime nkwọ Nnewi egosighị ndị na-emerụ ndị mmadụ ife. Onweghị ime afịa ya aba today. Ejuo ndị mmadụ biko kedu ndị wu ndị ọga wu ndị ezigbo mmadụ n'ime afịa. Ịghọtago? N'ime afịa biko gosi anyị eje gosi shop ha agwa na oke boutique na oke nka a eje gosi ya. Kedu ofu onye n'ime mkpọ ebe ụnụ na-azụ afịa na mgbuka nwere ike ịpụtasị na onye a nwa Mathias na onye a nwa Mathias na onye awụ Mathias setiri up na onye dị otu a wụ because of Mathias ka o ji wee nọ n'ime afịa na-azụ afịa. We want to see people from mkpọ who will come and give that testimony. Ebe aya no wefu ifomu ineme. We don't need to look far before we even go and start looking at those houses. Before we even go and start looking at those people in India. Before we even go and start looking at thousands of those people, over 7,000 of them. We want to start from locality ebe na Azwafia. We want to start from Ezak family. We want to start from your umuna. We want to start from your community. Because now we want to know your pedigree. We want to know what you are capable of doing. You want to go? Oh, you na-eme business. Ichi ji uburu na-eme real estate business. And they deceive her. And let me tell you, okay, yes, in Omahan, Iguana. Why, God? It is very difficult for you to wake up an adult who is even pretending to be sleeping. Let me tell you, many of followers say Mathias here, they are adults who are pretending to be sleeping. And it is very difficult for you to wake up an adult to know Katara. And then, okay, to an men and Nalahola, why I'm one. If for so good yemeba, me panyama. Actually, now I'm talking about those who do ignorant by action, no Mathias. When he will out of emotion, whereby before they, but when you tell them something that is practical enough, they will say, Manifu nyani kukunu wezuku. Na sense do nifu nyani ku. Those are the people I'm talking about. A lot of people who pretend to be sleeping. By what I mean by pretend, let me even tell you a reason that this guy ain't anybody on the ground. Number one, by arresting this guy, it is more like nothing. Even when he jumped bail and came back, he was on top of his vehicle. Mathias, your impact in only was Ibondo. Supposedly, even to market women, no, there. They should be able, even if they have not tested your money, they should be able to say, this is Mathias. Well, this man who is bomb. Hey, hey, you are welcome, sir. You are welcome, sir. They all pretended like they didn't know that no was somebody. Naga. Lagos. Number one, iji wee gosi oga Europe anybody na Igbo. Number two, ọwụrụ na crusade ya na campaign yi na-eme that na ndị na-asịghị right on na buy the ideology na akụziri ha imego crusade 2 times na village gu ịmakwa ife wu na ebe a m nọ kịta na mụ mee crusade bema maka obere uwo venue na mụ mee crusade bema kịta at least from ụmụnna m, from family, from Uba, from Namoshi, few of my friends, we even find reason to come and honor that name, even if Naha, as I like even name, but they will come and have an oil. Mani may go crusade 2 times.
The last one, second last one, email na Christmas agalaga. Those two crusade email put crowd in the and Hannah together. Hello, mother 42. Kelebe all those miscreants and nuisance known as Facebook are being called because of you. Where are they? Na whatever na main market eba scattered everywhere. What people only claim on hand they follow. Kelebe family, where are those people? They feel ashamed to identify with you on the ground, but they are always on social media making noise. That is why engineer have nuisance that are constituting nuisance. Owo na nko washaro ye fa mma kowaro agbazie ngu followers inwelu gba ife ya wi me egosi onwe ozugbo ya ngba followers inwelu agba ngi ife ya wi me kita hanchani na manifest ya ihotago on ground e makwa ife wu kerofo onye na akpọ Fada Mbaka ka na akpọ onye ohi onwe bo odi afa eba bo he as a reverend father owu ifu ebe Fada ana akpọ ozu Fada Mbaka wee bịa akwamozu ebe ahụ. A full crowd nwere ike ịkarị mmadụ 500. Akwamozu adụka agbasa. Crowd ahụ ifuru ndị na-achọ since we want to come in contact with this man. No, I want to come closer to this man. Even if no, I want to come closer to him. I want to see him. That is the level of people in Ewojelaka. Now, this crusade is an opportunity for so many people. Emoko actually be crusade and go bala. Emoko many people are financially buoyant, but they will want people to support them so that they can come for that program. Even now, reality. Program many people are doing ahead of time. Nyake email crusade na Enugu State yeba opportunity na social media yeji we bia fudare ihu na ihu. They are feeling ashamed to identify with you. They are feeling ashamed to be shown on camera. How can I be supporting an ideology that I am not proud to identify with? All those people, how many of them has ever come to that your church in Ampo? Even when they claim be around them, my students in Onimefa. How many of them? I am asking you, how many of them? They will rather prefer to go to shrine on Wadibia. Yes, because almost 95% of them were customers of Wadibia scattered everywhere. So they will rather prefer to go to Benwadibia, Jebahafa, or when they money against prophecy, the money against anything out of spirituality. They will rather prefer Ijebahafa. They will rather prefer Ijebog rather than maybe an Eziokwa Hasene in Agua. So wait, I want to prove to you that now Eziokwa he never in Agua. They are not interested. Rather, you are using that nonsense in a to prepare their mind to continue doing the rubbish. So in that ways, they are helping you, you are helping them, but your directions are different. You want to go? I want you to understand what I'm saying. Kelunye de file. Ewe no katase na da de boye na abia newi. Wanne obosa ha ya bia newi. Iya afuzo na newi ya. People see Onisha. People see Asaba. People see Enugu. Look at it. Reverend Omo Baya, Kwamuzuye, Omo Baya, Norozupondo, Omo Baya, Wona. Yet the people are from far and wide to come and see this great man being lowered down on the ground. Onorozupondo, Kaya say, Nahaji influence that Omo Baya, he is no more alive, but people are from far and wide. How can a pied man, how can a man who is no more alive be more valuable and still command more audience than you that is alive? And you are saying that you have conquered them. And the pastors non also, and the pastors need to go confusion. You are deceiving. It's either or that you are deceiving yourself. I am telling you the fact. When your people the privilege for them to come and see this man who Mathias Ekperima was Igboland. Madu need them 10 million Igbo love you.
Not even people who know from Enugu. Not even people who know from Enugu. What I saw was just a gathering of people. The first one, gathering of people, not even more than 15. Even when you include your family, your extended family, your in-laws, they are still not above 15 in number. And the name 15 are about almost 6. Those people, those people, where are they? You make what the second one. After your first crusade, you gave it 2 years. Let us say that within that 2 years, the ministry go, that need daughter now more people. Go more souls. We are supposed to see triple of the numbers. The first crusade, they may not go bala. I am a crowd, yes, you do. When the second one, crowd there do so unbearable. And this third one, that is growth. That is to show you that the awareness, Naga, people who did not come the first one, prepared ahead for the second one. People who couldn't come the second one have started preparing for this third one. If that is to show that now the increase shows that your message is going far. When there is increase, what it shows is that your message is going far. Are you getting what I'm saying? Remember the second one. People still did not come. People still did not show up. That is a testimony for you to see that no message you now support but these people agree with the direction in Naga. Now that one aside, a Potaka on Sunday, morning in Thanksgiving. All ndị nọ na social media na-abalị onye ọwụ na mba Mathias ejebego Thanksgiving ahụ JPAC ọbịara, Thanksgiving ahụ Maazị Dibia ọbịara ya, Thanksgiving ahụ Wagaji ọbịara ya, Thanksgiving ahụ even Uncle IB ọbịara ya. Ndị niile ahụ ndị buru ma keriva na-akpọ Uncle nke a na-adị emewe video dumeje MC Shade. All those content creators who blew poster, who kwoni jebego, osi Igbo ndu mmụọ ha hancha niile, did they come? Je na Asaba obosia Shifimo merife ilu ebe a hancha niile emirike ekpiri. Ụfọdụ court trip ha short n'obodo iwu ha jeru just to be with Shifimo. Onya gosi na ministry Shifimo na-aga. Onya gosi na ministry Shifimo na-aga. Onya gosi na Shifimo asi ofu mmụọ ahụ dị mkpa na-apụ maka Shifimo short down Asaba. Asaba do shut down. But all those people now they were quick to put your poster. Mathias Jevego, na half picture. But victory one answer okay. Kelundeni now they repost to their videos. Mathias, justice for Mathias. We no go agree. Mathias mandate must come back. Let us agree that mandate she got back eziokwu. Kelebe fancha niile n'ụbọchị ahụ. Emakwife n'isiri nni. Emakwife na-egbara ndị mmadụ na yeri gogo. Mwe John Mathias ka njọ awufu nke ọ na asafo. Why na ife niile na attract ndị mmadụ somewhere? Niti ha yokuo. I don't understand. Ime free hospital. Eme expect na kaketa na enwego overflow of people. And we expect you move go from that place, because let me tell you the truth. All na that free hospital, Mathias Imeru na function. Mathias Yemuta go partners today. Yes, imagine na Mathias Ekperima na hospital even in a Jew. For that name, we really people who are suffering, who are here seeking for free medical. There are people who will love to partner with you, and before you know it, a way permanent site of that hospital. Manage also shock you will hear. Mana emona ndị na-achọ ka iworie wee gba mgba. Ndị ahụ nọ very far ahead of you. Ebe amụnwa no wezugo. Ịmana m ejego Seraphic Hospital. Ejego Seraphic Hospital. Ọmụ ka ihe eji chemistry mepere wee na ihe ka iworie wee latam. Ihe eji wee latam. 3 rooms do na 2-story building na awụ Seraphic Hospital. E wee na alụkwa another one na nke. Akova gwi 4 wu na idemelu na that cubicle idemelu na mpo.
So are you going to impress me? Gbakene mu onye Catholic nọ na Nnewi a ka ihe eji fa ebe mana no nwere structure do na Immaculate Heart ebe ni mmegose that structure oboso ọzọ mmeje ebe ahụ eme na video that structure is over 50 years. So onye Catholic ka ihe eji fa wee je lata. So you are not doing what you are doing so well. Ife niile eji attract ndị mmadụ ọ na-eme nke ọnwụ na itiri ọkụọ nke ọnwụ na itiri ọkụọ na-ekwakwa nri ịmakwa ife na-egwa ndị mmadụ bịa n'ihi eri nwụọ at least no show onye ahụ mana nọ ya nwụtanwu ekpe mbia na-abụ nọ ya nwụta n'ahụ ekpe mbia na-abụ ri n'ahụ ofu efere rice taa anụ docha ọnụ ụbọchị ụka nke ahụ agago still ndị mmadụ ekwughịkwa bịa na mkpọ ndị niile ahụ na-asịzi justice for Mathias kedu ebe fano nwaanyị na ha esoghozi bịa celebrate that victory inwetarụ elukwu ụbọchị ahụ wụ ụbọchị ụka ọ wụrụkwa the same set of people na-abịa ụka mamụdụ dị rent the same people the same position the same number enwebughị overflow a suppose go na kakịta anaghị enwego overflow na chọọchị ga ka kịta abịazie looking at the time chọọchị a ji wee bido ọ suppose na abịazie kịta atọ canopy ịtọ na ịnọ n'ilo still canopy ịtọ na ịna aha ya content ndị mmadụ ị suppose go shọba a permanent place or shọba a field and looking at increase physically hapụ Facebook deceives na Facebook ịpụta kịta kwuo na ezugowo onye ohi o wee wụrụ na ndị sọpọtụrụ ife ahụ ikwu na ezugowo onye ohi to 1000 believe me 500 n'ime fa ma na ezugo ahụ onye ohi kama na o nwere ike ọwụ na o nwere ife na-esere ha na ezugo ha chọọ ka ha take advantage of na ezugowo onye ohi ya number one. Then n'ime 500 eni ị nwere ike succeed ye deceive 100 n'ime fa ịghọtara ife na agwa deceive 400 n'ime ha nwere ife ha ji ife ahụ ị na-ekwu maka ezugo achọkwa achieve do different from nke ngụma na achieve ịghọtago mana ịchọzie ka ị malụle na ezugo onye ohi set is open court. Because if you want to testify against Ezugo, bịa here, onwere onye ya afụ. Yes, ifu ofu onye ma mmadụ ebua ọ na-eme etu o si eme mana the whole numbers niile ahụ ị na-afụ na-akpọghị na fonu na-asịghị gaba n'ihu onweghị onye n'ime onye ka o ji eme ibo mmadụ allegation dị easy mana iprove ye na-adụ very difficult because ndị niile a na-agwa ahụ na ha ya abịa gba witness na court ọ daa na ịgba witness ya afụ even one person n'ime ha ekwuru nna kewu na court o wee laa na-ekwu anya nya ka ụka ji wee wụrụ ọka ibe wee ruo taa nya ka ụka ji wee wụrụ ọka ibe wee ruo taa nya ka imechala anya wee binie o wee doo oke ya gbani ife gwi n'ala apanye ejughị ahụ olili na ọṅụṅụ ibiri invitation ịmakwa ife bụ na DGO o nwere ndị si UK o nwere ndị si America o nwere ndị si Canada o nwere ndị si mba Africa o nwere ndị si around Europe and all over the world gbaa tiketi wee bịa identify ya with Shifimo ama m mmadụ one anyị na ha nọ na plane wee bata wo maka program Shifimo ka ha ji wee na-abata ama how many people cut their trips short because of program Shifimo. They all came back because they want to identify with Shifimo. That is how you see people. Somebody will support fan and the Nukute fan base. Or when they do roll call, they are not turning up. And they can after arrest shallow, Natalo. I was hoping that no Bosiana can the Madonoro they use go Mathias no nabata nam eba he na akoka na mpo yi juputa no many people biaro joyfully to come and welcome you that same day e my no so ndo gene ndo so na eba ero 15 we juo all these people na akoroga aka these 10 million Igbos where are they? Mazen Nandekano for example na say Igbos love me. I have millions of Igbos who love them. Any opportunity you make public appearance, you will see those people lovely. Any opportunity. Ndeni ne kugolu Igbos love me. No kuro randi Igbo kita.
eziokwu na onwere ndị na-agba ya mgba n'ala Igbo a mana ife mfụrụ ya n'anya akarịrị akarị opportunity ọnwụ na Okwuluora ji wee nọrụ in a position where he will need to identify with people. The love na-do so massive eje Naija Foundation Enugu ruo ama m one anyị ha wee na-esheke Okwuluora teta ụla ọkwa ndị doctors sịrị no say happy ka ọ lahụ ụla ama m one anyị ha wee na-echeke okwu inwe amama teta ụla. That is what we call love. You saw people coming in, even somebody like a Billboard had to even mmadụ iti security men n'ilo all the way from Ọka to Enugu. Ifo na-eje do ya mkpa. Onye o jere efo do ya mkpa. A full men of different calibers and classes coming to Naija Foundation. Ma ndị bụrụ je mmata ego so na ha chọrọ ịbịa fu Okwuluora ndị Igbo anya dụrụ anyị ndụ. That is love. Odumeje no kata ti isi na Nnewi ya. Traffic light all on a roundabout kobia roundabout ayado shut down. Obosi mfulu na mi shake point na ihiala. Enoku de mmiri maro na moto. Onwere onye maro nobody. Onye ona na gafelo onwe ibukoro ya red. Onye ona na gafelo onwe. Onye ona na gafelo onwe. Omu akpolele ka m wee dụcha ọnọngụ. Ife aka kele ebere rivers ga ahụdụ. I want to know ebere rivers ga ahụdụ. 10 million Igbo safro n'anya ha nọ under the table, ha nọ under the ground, ha nọ na cloud. Kele ebe fano ha wụkwụ mmadụ dị ndụ na-akpagharị. Olu n'oge iru uju, they are not willing to mourn with you. Olu n'oge inwe aṅụrị, they are not willing to nwe aṅụrị with you. Olu n'oge campaign, they are not willing. So otu group isi akpụka ihe adafụ ha na-akpagharị. Ụkpana na-ele ọkụ na ha. The case of a butterfly calling itself a bird. Where is that popularity? Can you the least person nyasego na Igbos love me? Onya ahụ ti isi etu a ebe niile shoko down mana ngụnwa. Ngụnwa. Ịmakwa ifewu kenu ụmụ koko niile a Mathias ejebego ma content creators. None of them sacrificed their time. I was thinking na servicing Kenya ahụ na even compound uni na eju or one the same people. What is the whole essence of Ibika dia hibiri? What is the whole essence of celebration? Nobody was there. Nobody was there. Even NC Shady be around you. Wagaji ya. Hancha niile be around you. Ozigbo ndummo. Hancha be around you because many of them biachalo. Ha biachalo. Ife Shifibu. So many of them can around. Many of them can around. Where are those people? Those 10 million Igbos flow nanya kelebe fano. By the way, 10 million Igbos flow nanya Facebook page you we can not 350 something thousand followers all along. Kelebe 10 million Igbos on a ham on Facebook. On a Facebook kahana for nanya. Since they cannot identify with you physical on the ground, on a Facebook kahana follow 10 million Igbos follow nanya, mani 350 something thousand followers, almost 280,000 are active. Yeah? Na gachako views, na gachako views, na gachako like, na gachako like, na gachako shares, na gachako shares. Yeah? Can it be 10 million Igbos ahono? I am asking you. Figures. I have viewed about 7,000 people. I have viewed about 7,000 people. Patient to have been a teaching hospital in 1 month. Teaching hospital in 1 month. You have, in fact, or the life for Hamwelu standard hospital. Yeah, you be a life Hamwelu standard hospital. Agwa life oketanya buteke patient files in na hospital here in 1 year or 2 years. Emanolugo 7,000. Isukela na ufuebi kpowe puono. Umisiapo anakrogaka. Now, before me she get back. Now, practical assessment of Njozo Mausiaga according to Etisiagwa Igboland that you are creating awareness and people are liking what you are doing. Those people are more maybe fan because for a second I want to kita I just no kata buy life say hey they be Mathias no you show kukwana
na canopy ejugo na ife niile ejugo, especially okay ka m fụsị anụ ndị sịrị ka anyị jee rie nri. Ịma na emewe kampen kịta ndị na-asị ka ha bịa kere ego ka nkụ ha like ife anyị na-eme, mana ka ha bịagodo kele ego, ka ha bịa kere rapa, ka ha bịa kere rice, ma ọ ka ha bịa kere ife ha ka nkụ. Mana nke Mathias olu ha na nke Mathias people na-ebulu ọnụ ju nri ju ego, people na-ebulu ọnụ ju nri ju ego. Nekwakwa ụbọchị ụka ndị niile nọ na ọpiwe ka ya asị ka anyị jegodo na mkpọ jee lacha juo afọ na alụghị otu ekpe mmụọ wee ekpe nna abụọ kpọtuo n'isi elu site na ha jụrụ ha ya bịa. Now lee the set of people ndị na-asọpọtụ online ishe n'inwe support. Lee the set of people ndị na-asọpọtụ online, and onye ka nji wee gwa na something ya awụ ime ka ha gosi onwe ha, ka ịdatịnụ nsi ume ka ha gosi onwe ha, wepụta straight 1 month to 2 months. Ọkwa ime etu isi asị ndị pastọ menka wepụta straight 1 month to 2 months face ndị nwa dibịa, hapụ ife ọ na-eme ịnọkọta mara ọma kwuo ka o wee dịka na-ekwu. Wepụta straight 1 month or 2 months na ịma na damage ndị ahụ na-eme karịrị nke even ndị bandit nọ n'ime ọfịa na-eme. Wolie wee fesie ha, fesie ndị niile ị na-eji agwọ ọgwụ ịgwọwuru onwe gị, ọgwụ onye jere igwe onye gwa na ọya arụ ọrụ, ị na-agwọ ọgwụ ị na-eme nke a ya ịghọtago. Wepụta 1 month or 2 months baa na this campaign. By the end of that 2 months, rie nsị na kịtịkpa ị ya ada anụ na peji gị ya karịghọ. Onye fọrọ kele onye fọrọ. The only thing ị achieve nwuru ị succeed nwuru ime wuo onye jemezi ebe dibịa ọgwa agbata obi nna ka nje gwọta ọgwụ ma ọ ka nje gbaa afa ahazi ezo ya ezo. Number 1. Number 2, na ile ife eze nwaanyị na ife eji agwọ ọgwụ dusi na streeti niile ahazi ezo ya ezo. Ọzi mgbe ọ na-eme ịkpọ ofu onye isi ihe gwa jee n'ime F-line ma ọ n'ime ebe nwaanyị egotara gị ya, ọ dụzi rampant. The only thing is succeed nwere ime wụna imeru people at the guise of they are doing tradition. They are now openly because of sensitized ha gwa ha na ife aha ife ọjọọ, gwa ha na onwe ife do na ife ahụ. That is the only thing. And those are the people who are telling you right on. They will still not come physically to come and identify with you because na farm and if you go na farm achụ dị iche. They are only using you to get to destination ebe ha na-aga. Onwe ife ọzọ. Ọ since unu ji wee bido ime ife a ka ndị nwa dibịa ji wee bawa ọgaranya, ka a lot of ndị nwa dibịa amaghị ife ha na-eme na-egwu wayo ji wee bawa ọgaranya. Enwewezie dibịa gha agha because onye ọwụ na-achịrị nzu na-eme omenala, onye ọwụ na-amala oji na ana na-eme omenala, onye ọ na-eyi akwa red kelu nzu kele edo nya ife n'anya na-eme omenala, ọ na-alụzi origori n'azụ. Onye ọwụ na-afụrụ brite ọgwụ awele mba o je chukwa ndị ichie. Onye ọwụ na-afụrụ je chụọ aja ndị mmiri ka o je chụrụ aja, ndị na-eme alụ ewere na-eme alụ. I am telling you what you have achieved. Onye ọwụ na-agwaghị anything do contrary to this I like all. Mana ịchọ ka e separate ya ọka from ata keta ba on a severe campaign against ndị nwa dibịa for the next 1 month and 2 months. Ka ọsọ taa kpọrọkpọta agba n'ihu efi sọsọ nnakere uwe ife ya nọ, sọsọ nnakere onye gwalụgo na message of hospital ọkwa ime ebe anyị niile nọ. Nwere onye nweghị family hospital, nwere onye nweghị kaadị na hospital, nwere onye nweghị kaadị mkpọrọ hospitals one nwere kaadị na. So isi na ngụ na-agwa ndị mmadụ na ị na-agwa onye ego dị n'akpa nya ngụnwa na-agwa onye ego dị n'akpa ahụrụ ya nya jụ n'ọgwụ ngụnwa Mathias mgbe jụọ ọgụ sị ịmụkwụ mgbe amụrụ ha mmiri eze amụrụ n'ụlọ nkụta, amụrụ na palọ bụnụ ọkwa iruo n'ụzọ ụwa nkịta akpụje na maternity ebe amụrụ. Ịghọtago? Ọkwa ije n'ụzọ ụwa nkịta akpụjegwu na hospital ebe amụrụ. Ịghọtago? Ije ebe a nkịta as far back as how many years ago mamaghị ejeghị mmụrụ n'ụlọ elu, mamaghị amụghị na room, mamaghị mụrụ na maternity hospital. Oyikekwa wụrụ ndị ụka nwee eje mmụọ gị ebe a. Kedu ife dị ife ahụ ị na-akụziri anyị? Ife niile anọ na teaching hospital, ma ndị nọ na admission 1 month, ma ndị nọ na 2 months, ma ndị ka na-abata kịta, ma ndị dischargere nyaahụ, ma ndị
hancha niile ọwụngụ gwara ha jewe ebe a pharmacy shop niile nwelu do along that teaching hospital ọwụngụ na-akpọta ndị niile na-abịa ego ọgwụ ebe a ana m ajụ ha ajụjụ I want to understand mụ na-agwa ndị mmadụ onye ahụ rịara nya jụụ na ọgwụ onye ahụ rịara nya jụụ na ọgwụ iwe je mepee hospital ahụ imepelu patient one bịagolu na sisi anyị ji wee mepee. That is the general assessment we want to do. Ka anyị wee mara ụlọ ndị dị ife a maka isi kịta nna n'imepe hospital a na more than mmadụ 2,000 abịakwana na mmadụ 1,000 zidonu mmadụ 500 zidonu anyị asị oke n'onwekwo ndị meseji ya na-aga. We want to see the actual audience that message wụ na-agara because the last time I see nchekiri afrom onye na-agwa ọmụ ka ị na-agwa and ama na ọhụsụ ndị pastọs yi debere ahụ na ha ka ị na-agwa ụfọdụ n'ime ha nwere standard hospital ọfisi do na do capable of cover ife niile do na donjon a inwere na mpọ. So a chọrọ nke mmadụ ndị na-agwa. Last time i jere n'iyi enu hospital nọ n'ebe a n'iyi enu na-eme vidio na mgbe ụnụ na-alahụ ụla na mụ nọ n'iyi enu mission itinye mission na ịnọ n'iyi enu hospital ihe akpozu afa ya akpozu iyi enu mission hospital ka ndị mmadụ wee mara n'ụlọ ụka ndị mission lụrụ nọ na eke ịnọ ka ndị mmadụ wee mara na standard and quality ahụ ị na-achọ n'ụlọ ọgwụ na ebe o bujere uwu na iyi enu mission hospital ụlọ ụka ọgwụ ndị ụka nwe ihe ada ekpughe ka akpụruo ya akpụruo ka ndị mmadụ wee nwe idea wee ghọta na ife omenala hospital ga-afelụ ịkatafọ na the next place ịfụrụ facility do capable of handle ya n'iyi enu mission hospital ọgwụ nke ndị ụka nwe. Ịghọtago ihe ada akpụrụ ife akpụrụ ka people na-aghọta. Ịghọtago so onye kwuru na Mathias nwere ife ọ na-esensitize ọ na-eme mfu ndị agadi nwoke supposed ịda arapụ ọpụ ndụ fa. A lot of ụfọdụ ndị agadi nwoke anabịa na Facebook abịa disgrace ụwa. Honestly, I don't know. Because I'm my father nnọkọta my dad abịa na Facebook soro ndị mmadụ ndị na-edozizi ndụ ha na-achọzi ụzọ anyị esi wee hazisi ife niile ka ife niile dị mma bịa na Facebook bịa mislead ụmụazị ife chọpụta ahụ na your youthful age ka ị bịa na 60 something and 70 something years mgbe ị na-agba egwu na nya ka ị bịara ịbịa gwa ndị mmadụ nya ife bịara ịgwa nke ndị mmadụ o nwere nke nna ada afụ senta ife anyị ka ọgụrụ na day post agadi nwoke do 60 something to 70 years pụta ọkwụrụ na-akọkọ nya na-akọ ọkọlụ gbada. You want the youth na-abịa to fail the same way you are failed because it show me say na ọwụrụ na-enwetara ụmụ their ụmụ all hustling ikekwe inwego grandchildren ịnọrụzie na-achịkọ ịpụta na social media bịa na-ekwugheri ịbịa na social media bịa na-edeceive gharị ụmụazị ka na-etolite. Go on a campaign is against spirituality na onweghị ife anyị ekpekọtara mmadụ ekpele n'ụwa ka onye mmadụ ego ichefuzie na the actual people na-eje achọ ego na ndị ya ada agwa aka aja na-ebute ọnụ mmanụ wu ndị ahụ na-eje patronize ndị nwa dibịa maka na ndị niile a na-achụ ego ike ahụ bụ na nke ndị nwa dibịa ka ha na-eje ebe a ka client ha nọgasị client niile ahụ na ife niile ọ na nke ndị nwa dibịa. So if you want to preach the message of aka aja na-ebute ọnụ mmanụ message ya do directed to ndị nwa dibịa and I challenge you go on that campaign for 2 months ka ị marụ ke n'ife ya eme. I challenge you go on that campaign for 2 months ka ị marụ number 1 ọ na go na maasị dibịa ya crash go na maasị dibịa ya crash godu etu ka go na yes godu crash because no nwa dibịa ka ọ and ọmụ ifefa na arụ so go na ya crash godu but you are in a may with caution. You are trading with caution. Na ka dị debe ahụ anyị na-agwa ụnụ na nwa dibịa do ikwucha ihe ya the greater percentage of the message ya romance emotion of ndị shino ka igboro ọgwụ anya ịnọkata ịtụ igwe ofu okwu mana iwerukwa channel otu ebe ahụ ha ma n'ọkwụ ndị na-ekwu against ife anyị na-eme. Go on a massive campaign for 1 month and 2 months. Face ndị nwa dibịa na fa na-eme alụ
gwa ụmụ okorobịa baa gwa ha na o nwere ike dị n'ọgwụ gwara fa agwụzi n'ọgwụ na ọgwụ abụrụ part of Igbo culture gwara ha ihe nya kuziere people what the actual Igbo culture is all about kuziere ha ihe gwa ha ife an average onye Igbo supposed ịma asala Igbo ịmarọ ihe. You cannot teach what you don't know. You cannot teach what you don't know. So that is why you are not seeing people physically. Because how when if I hear they are not interested. If I had interested in they support all of mbana chugali in the Naija chuaja. Na me arrest and the this one the first person who condemn action of Governor Soludo. Emecha change mgbe efuru n'ọdụ ka ga-achọ gị ibelu na mgbawu ichenjigharịa inwogharịa inwogharịa what I even now. So I want you to come out outrightly and condemn activities of ndị nwa dibịa, condemn activities of ndị eze nwanyị under the render ụmụ okorobịa by useless. In fact, our teaming youth to get our most now they supposed they were the most active members of the youth I were today. When they want to be a woha melu na haga so few, but when if I find them today, they go for one or not okay, catch the client in ever and a client in ever and all time anaga, much and kill with you. Much and no pastor where he get or less than the wayo. Much and no pastor here, say, Pastor Vico, Guarumo Kite, come wedge the client in Obodo, Guarumo Kite, and them one naketa Yahoo no on top of FIFA name, and them one a majority of whom room has now. A lot of them, the hand channing name when I root to me. I want you to preach against it. Kaiman de Kayafo, Fenna Wago pure, original receipt can not the will. Preach against it. I'm the kayafo na members ga. The only thing had you in so yes. No to oka hanafu ndoka bala na megari ya meto nwanya aka ụka meto ntụgharị ọgwụ ụka na-emere nka kere ife nwere ike imezi ihe ka conscience edukiri ya. Mathias na-ekwu na ụka wu fake. Mathias na-ekwu na Jizọs nwana ha na-atụ egwu ha na-asị na ọ na-afụ dị ife na-afụ na nzuzo na onwe duru ife ọ na-afụ na Mathias gwara ha na onwe ha ife dị na-awụkwo eziokwu ha mana ha mụ mana ekere mzi na Mathias na-agba nke eziokwu mana ha mụkwa nke eziokwu because ka ihe esi mgbe mana eziokwu na ebe ahụ ị na-emekwa ife ọjọọ ahụ nwe onye na-afụ go na conscience bụ na-agbalịkwa hapụgodo maka na Jizọs na-afụ Jizọs ha afụ mana ebe ahụ conscience go na-apịagodo gị karị karịa polisi ahụ ị na-ezonahụ ebe a ka ya na uwe mmanụ nwere mmụọ na ife ha na-agba na wọs na afụ ụzọ na-enwelu mmụọ n'ụsọ nwa ya na-enyo anya ịghọtago ịnwachakwa mana ife na-achọ ọnwa ife ya ịmana na-etu a ndị achọrọ ịkpara akpara mụrụ amụrụ ji asị mee na polygamous nation ha ewerie as an example wee na-eme alụ ụdị ife a ka eji mata ya asị eme ịghọtago etu anyị ọla edochi esi wee chọọ ịkọrọ amụ mgbịrịgba na-akpagharị chenji meseji etu polygamous message ya bazie n'ụdị omenala kụzielu ugwu etu ndị nna nna anyị ha si wee nụ nwaanyị bụ a na-eto kụzielu ugwu rubbish fe niile ahụ ọ na-agba gị ụkwụ wee cover an act of shame o mere nwere ife ọzọ ịghọtago so meseji ọnwụ na ọ ya adazi achọ bụ meseji ọnwụ na ya cover ife ahụ o mere meseji ọnwụ na ya aka ya obi na ife ahụ ọ na-eme ozi meseji ọ ya ada achọ anyị bụ ife niile ahụ. So, Mathias, ịchọ ka ị marụ the actual members in Melu now. I want you to go on this campaign now. Straight 2 months. Straight 2 months. Ka ị marụ ka followers in Melu ha. So, this is the actual reason why when you plan something physical, you will not see them. But in the social media, ha tiki taka because no na social media ka message ya na cover nke ha na-eme in real life ebe a ka message ya na-aga. They actually needed that message of Jesus Christ to be attacked. They want that name to be taken away. They want everything about Christianity to fade away so that they can concentrate without any remorse or without any conscience or without anybody judging them.
without anybody judging them. Not that na premise ahụ na-akọ ije na-agọ tụọnụ Chineke igbe na-ajụ onye wu Chineke eche na onye awụ onye gwara anyị na man is God to man. Eche na onye awụ onye gwara anyị na o nwere ife dị ka ụfọdụ n'ime ha asị na Jizọs dị na ife Mathias na-ekwu na enwe Jizọs na God is different from Jesus. Kedu ọrụ Chukwu na-alụ? Who is this God? Kedu power God that possessed? Kedu ife God that capable of doing? Chukwu okike abịa ma ha na-agba ka eke on Sunday, a na-efe on Sunday. Kedu ife eji efe ihe eze a na-ekpeshala ugbu a? Kedu ife ọ na-eme kacha special Mathias ji wee wepụta Sunday ka ha wee jere efe because join on ayo ụbọchị ụka ka ije kene Chukwu okike abịa ma kedu ife ị na-ekenerie? Kedu ife omelu gị na-ekenerie? Kedu onye Chukwu okike abịa ma ka ịpawo nwelu do different from nke mmadụ nwere? Kedu onye emeghị ife a na-eje ekene ya ekene? Onye adọrọ capable of imelu mmadụ ife a na-eje ekene ya ekene? Ka ife unu na-eje ekenerie? I want to know ife Chukwu okike abịa ma na-emere ụnụ. Because you have said that spiritually there is no power, there is nothing you can get spiritually, meaning that every single thing the physical mmadụ ka ya adị ekene. Mathias onye aka suppose ibukọrọ ife iburu ukpe ekene je ebe je kene ye ibukọrọ ife iburu ukpe ekene bịa be ezugo bịa kene ezugo. Kedu ife ị na-ejekwara n'ụlọ ụka on Sunday sị na ijere ikene Chukwu okike abịa ma kedu ife Chukwu okike abịa ma meru ihe achieve as a human being? It's a question. If na aghụghọ ka na-aghọ aghụghọ ka na-aghọ na-anọ nke ahụ ị na-ekwu, they don't want to identify with it. So iburuzie bute with the propaganda imegoro ndị Igbo nke a imegoro ndị Igbo nke a. Gụpụ na ndị Igbo ahụ ị na-akpọ ka Chukwu ghara ịkpọ ọkụ. Gụpụ na ndị Igbo ahụ ị na-akpọ ịsọ imegoro ndị Igbo goro medanụrụ family hu merụ family hu bifo iwe chọba ndị ihe emerụ. Ụmụnne unu niile ọbachago ọgaranya, ndị be eze akụ niile orichago nri. I will take a trip to side. I will show people etu ndị be eze akụ si wee do ka be Nicholas ụkọchukwu ikuku ọma ndị Igbo ha. M na-egosi ndị mmadụ ka be ndị be eze akụ si wee do ka be Anesto Obiora ha ọkụ onye gbure. M na-egosi ndị mmadụ ka be eze akụ si wee mepee ka ije ebe Ụnachukwu ebe ya afụ unu dube ndị be Ụnachukwu ka na ten etu a ka be ndị be eze akụ ọ na-eme onye erigo onye akọchiri ofu mpana ọ na-aza eze ọdịmegwu. I want to understand. I want to know what really prompted that name was Igbo ndụ. Somebody azọbụghị ndị be eze akụ ndụ. Somebody azọbụghị ndị ụzọ ụwa na ndị Igbo etiti ndụ na-azụ Igbo ndụ. Ị na-azụ Igbo ndụ kelee otu mkpụrụ ebe na Nnewi I can trace say na ebe dị otu a na ebe dị otu a na ife dị otu ife dị otu a bụ ife ndị mmadụ benefit go from Mathias. Show me. N'Igbo Ukwu show me. N'Ọka Etiti show me. Na Nnobi show me. N'Ekwuru Mmiri show me. Na Amishi show me. N'Ihiala show me. N'Ọkịja show me. N'Imo State different Ifedema n'Imo. Show me all this. Show me where, how many places people benefit go from your benevolence. Ha nwee mmadụ Igbo ị na-azụ ndụ. Kedu Igbo dị ife ahụ ị na-azụ ndụ? By what means ka isi wee na-azụ Igbo ndụ? Ewụrụ ọzọ Igbo ndụ. Kedu ife Okwuluọra ndị Igbo yawo? Can you do quarter of what Okwuluọra ndị Igbo has done? Can you do quarter even in the area of this medical scene? Because Okwuluọra ndị Igbo meru free medical outreach, kidney function test and liver na ndị otu n'Enugu. Enwere more than 5,000 people nọ na that stadium at the same time. We saw them practically. We saw them egosila ya ifo ha. Funders will take each roll call if we do the exercise. We saw it without telling you. You can imagine the millions who got down there. It is physical. Eyes can see it. It's always you telling us. In akụkọ ugomma, akụkọ mere eme n'obodo anyị, akụkọ ugomma. You cannot show us practical. We want to see practical. Go now while I film if they in a hospital. We want to see. We want to see. Then these 32 houses, we want to see.
We want to see the heap of patient files because we know we are supposed to know full room. You are in charge of a treaty without a card. Doctor, nene down patient there. O they stand on medical no BP detuo, nene even in a detuo. Patient there, we card. Yeah? Patient there supposed to be card. Call your wobia question doctor, you can follow up with the treatment here. So I suppose you na be na hospital ga na abata na section ebe card na ado na card ye ejugo ofurum. Yes, ngosi chukwu eziokwu ka na-ekwu. Card ye ejugo ofurum. Ko chemist ke na run. I want to know. Gosi ke na dispensary do na hospital ga. Are you sure ifo nya pharmacy section do na hospital ga. We want to see it ka ifo nto so we do stocked with all. Ile deceive onwe you. Okono deceive kata onwe oke ile deceive onwe onye ile deceive. At the end of the day, na ni olu ayi ka eji chedai and that's all no fake olu ayi. People mayo no matter if also ko ogu na eme people ma na ifo nya na eme. Hapuzie maka ndị chọrọ iji we na defense especially ụmụnna ya ndị n'obodo oyibo jụrụ na ha ya bala onwe ha ulu. How to useless to their family, how to useless to their village, how to useless to their kindred, how to useless to their community. Nothing. All saying on a social media, surokutopo iwo nelu, surokutopo iwo nana. And Julian say, how jugde how go to the commonest few houses away to bear. I had asked go, yeah, they found Mecca. Na man ema, ana akporo gafi igbe, ayi man ema okeke moro umunab. Imo keke mụrụ ụmụ ịtọ mana o nwere nke asị na o jewelu America since over adarụkwụrụ nchọ na mụ onye ọwụ o nwere ike nwa na-agwa gị fa na ọma onye ọwụ nwere ike 35 years na-asị adarụkwụrụ nchọ na nna anụnụ nwere nwa ya wụ Johnson mana anyị afụbụ onya since njiwe ọwụrụ onye bịara abịa kwatara akwata n'ogbo so na since njiwe kwata n'ogbo a na ma afụbụ onye ahụ mabụ onya mana anyị eji m ntị ma na-anụ na the man nwere nwa ya na America ife aka ya danụ ọha ndị juu na social media na-ekwugheri ọsọ ha ya da agwa be ndị ọcha sọsọ ha ya da asị be ndị ọcha ọ bụrụ somebody nwere akọ na uche ọ ya egosighị transform ọdọ ndị ogbe ha gosighị skuul ọ renovetigo n'ogbe ha gosighị free education ahụ ọ ma na-agụ be ndị ọcha ọ ya egosi na agụ mmadụ 10 mmadụ 20 ọ na-akwụrụ ụgwọ akwụkwọ ebe a old people's home aha a na-emebe ndị ọcha ọ ya egosigo widows one or poor people one age people one ọ na-akwụ ụgwọ and onye akpata na ndị niile ahụ na practice that art of humanity ha ncha niile ejukwa ha they are all devoted Christians. Look at our Lord Jesus Ikegwonu for instance. Look at so many of them. But so many of them I asị n'ụka dị otu a n'ọlụlụ n'ụka dị otu a agbagasị ahụ ife ọ na-eme iwee fụ ebe onye ha si wee nweta foundation of that giving. Yes, you cannot love Christ and say you cannot give. Yes, because mgbe ọ bịara n'ụwa ọ nọ na-akpagharị na-eme mma so kere ife kpatara ihe eji wee lọvụọ ya ihe ada akpagharị na-eme mma ọnya kpatara na oftentimes ihe ada anụ ọkwọ maka Chukwu ọ ife ndị ụka ya ada agwa ọkwọ maka if not because of God ifu nke na-eke rice ọ gwaghị na okpekọrịta awụ Chukwu ifu nke na-eke nka ọ sịghị na ife nya na Chukwu ekpakọta ka Chukwu a na-ekwu ife ọkwọ Christian ife. You cannot give what you don't have. So many ụmụnna ya n'obodo oyibo na-support rubbish niile a na-eme. Very unproductive set of people. Ejo ha ajụjụ na social media ha na-ekwugheri. They don't have anything. Onwere onye na America mụ ife ọ na-eme. Na-emerụ ndị nọ n'ụlọ ife chere aya adayo Chukwu amala Chukwu nyere m aka ka m na-eme ife ebe ahụ ka foundation ha si bịa. Onwe ụmụnna anyị ndị New Europe nwe ife fa na-eme obodo mana ha even the smallest family with the smallest unit of every society onwere ka family ha ghara esi na onye awụ nwaanyị anaghị ma na ọ na-ebe dị otu a because of ife dị otu ọ na-eme na anyị ma na ọ na-ebe dị otu a onwere onye nọ in that position n'obodo oyibo so ndị ekwugheri ife niile ha na-ekwugheri
ndị niile so ha aka ife ha na-akọ ihe ajụgide ese jụọ ese ma n'ihu shọpụ dị n'ihu be ha ihe agafe be ha jụrụkwa ese chigatakwa gafekwa ọzọ jụrụkwa ese chigata bifi wee loketi ebe ha ha ma gwa gị ka ọ wụrụ only little percentage of them jize ife a as a guys wee na-akọva ife ha na-eme little percentage etu a bishọp ọzọ bụrụ nọ bishọp biri South Africa ebe ma na ife niile nọ almost free but bishọp na ebe a na-build mansion here na Nigeria because no man ebe obi edo na ba ya onwo so kere ife oye ji agwa na ebe South Africa onye ọ na ife na asị ebe America ebe UK ebe Europe ebe bedota fere onye ha aka over you have lost him for now unu ahụ obi na America ọ ya achọ ka ọ bịa rụọ nke kemma na Nigeria ebe ọkụ ahụ na-enwu na America ebe ahụ obi ọ ya like ka ọ bịa gakọ ya ọkụ ahụ be tiko street light ndị Igbo wu akụrụ ụlọ nwere ife ndị Igbo ji ndị Igbo ada ebuga anyị eje obodo oyibo o nwere ife onye Igbo ọsọkwu tiwe ọkụ na Jamaica tishi ọkụ ebe niile kposa gold n'ala ife onye Igbo dị interested na ewu the little and much of that gold ọ ya ewuru wenata n'ụlọ be ha. That is who we are as ndị Igbo. Onye ọnwụ na ịfụrụ ha asụ that language. Onye ọnwụ na ịfụrụ na asị bịa ebe dodo. Ọkwọsọ ma best hapụ Dubai bata Nigeria ebe a na ụmụ obombe ha na ụmụ obom over how many months ọ nọzuru 3 months before wee na. That is because o nwere ife ọ na-eme isi na Dubai and ụmụ obom here. Every single lifestyle o nwere ike enjoy na Dubai. O print gị n'ụmụ obombe ha ebe a. So ọ nọrọ n'ụmụ obombe ya ọ dịkọ na Dubai. Aliza, turn on the garden light. Akwabia. In fact, only we more luxury, we more peace of mind here than Dubai. Obey some my best call we potentially in say if you come to Dubai, Uboroneka you know na so my best na ekwu na say upon no na eme video ebo junction negotiate na say if you come to Dubai, nda na eme no ka to gara up na train station or say did you see this is the train station in America iye be about forever. Batana na ba ya bia me something ka ndị mmadụ fifi melu ka ha wee kweta na ife ahụ na-egba ya ebe a not possible. Iru ebe a sị na onye jewere ife jewe ndị nọ n'ụlọ onye nọ n'ụlọ nọ onye jewere ife kere ife ngwa jewere onye nọ n'ụlọ ife gụnụ ka ije talụ ịnọrọ ebe ahụ na-agwa ya etu London Bridge na-agwa ya etu Burj Khalifa na-agwa ya etu Tower of Babel ayagwa ụnụ nwere ife anyị ji eme nke onye riri ebe a ka o bu. We want to see you come here to come and show us. Go see anyị example. Egwa anyị na ife na-atọ ụtọ. Egwa anyị ka o si atọ. Egwa anyị na ife na-atọ ụtọ. Egwa anyị ka o si atọ. So mmechakọrọ ife na-ekwu ebe ahụ na Mathias, we are going to follow you closely. Enough of this Igboland that have done this. We want to see physically, show us exactly that thing you have done. We want to see. If you don't want to show us, we are going to investigate and bring it up by force for the members of the public to be able to appreciate you and honor you nicely. Any responsible organization recognized anywhere upon was Igboland. Any responsible organization anywhere recognized a reputable organization recognized because of your humanity. No organization has done that. Yet it was Igboland. It was Igboland. Carry out as 100 and 500 or billions of naira with a mug. It was Igbo carry out. More than name have no Christmas. I have more than 500 people all over their compound. They no because of that. I usually wear Christmas your fuma. Only ni meha aina hana zo battle of Igboland. Ongwa. I have killed over 7,000 people. I have killed over 7,000 people that cannot even provide 100 people. Provide 100 people. Despite the goni in the mother, provide 100 people. Want to see them. Want to see them. Yes. So we are going to undertake on a mission to find out all the houses, hundreds of those houses that Mathias has built for people. The other go.
Okay, so I'm going to end this broadcast, but I'm coming back again this night. As we go.